Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ọzọ Uruagwụ jụrụ ndị ọcha ajụjụ wee sị ha ma ọ bụrụ na mmadụ abịa n'ụlọ ha were mma chọọ igbu ha, ha ga-agbachi onye ahụ nkịtị? Oge Ọzọ Uruagwụ jụchara ha ajụjụ a, Ahịnze kọwaara ha ihe ahụ ọ jụrụ ha na Bekee, ndị ọcha ahụ wee fee isi ha kpakakpaka wee sị mba, na ha agaghị ahapụ onye bịara igbu ha ka o gbuo ha, kama na ha ga kama ha achọwa ụzọ ha ga-esi ha ga-esi gbapụta isi onwe ha. Ọ bụrụgodi na ha ahụ ụzọ ha ga-esi gbuo onye ahụ, ha egbuo ya ebe ha maara na o nweta ohere o dulaa ha mmụọ. Ahịnze kọwaara Ọzọ Uruagwụ ihe ha zara ya, Ọzọ Uruagwụ kwee n'isi n'ihi na okwu ekwuola onwe ya, o wee sị ndị ọcha ahụ, "Ihe unu zara m juru m afọ n'ihi na nwa mmụọ na-eje ọgụ igbu mmadụ pụtara n'ụzọ wee hụ ozu nwụrụ anwụ, o tie hei na ije ebielere ya nkenke. Ihe kpatara m ji gbuo nwoke ahụ bụ maka na ọ bịara be m were mma chọọ ibepụ m isi, m wee sị kama ụsụ ga-atagbu m, egbuo m ya were anụ ya mere ngwọngwọ. Agaghị m ahapụ ya ka o felaga maka ọ bụrụ na ọ felaa, ọ bụrụ na ọ nwaa anwaa felaa, ọ bịa ọzọ, o rie m dịka ụkpana." Ọzọ Uruagwụ malitere n'isi wee kọọrọ ndị Bekee ahụ otu Ọnwụha Ọgụdịrị siri chọọ ikpochapụ ya na ndị obodo ya, nke kpatara ha jiri mee ya ihe ahụ ha mere ya maka na anụ ọbụla hụrụ na anụ ọbụla hụrụ m were puo mpi, aga m ejiriri mpi ya were ṅụọ mmanya. Osisi ọbụla hụrụ m were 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 tibe nkwe. Ọ bụghị naanị na m ga-arị ya elu kama aga m arị ya elu ma kpara ya nkụ. Ozugbo o kwuchara ihe ndị a, o gosi ndị ọcha ahụ ndị ọcha anọ ahụ eze ọnwụ eze nwoke ahụ ebe ọ gba ha n'aka abụọ ya. Mgbe Ọzọ Uruagwụ na-akọwa ihe ndị ahụ niile, Ahịnze nọrọ nọrọ ọrụ ịtapịrị ndị ọcha ahụ ihe ọ na-akọ na Bekee. Mgbe ndị ọcha mmadụ anọ ahụ nụchara olu Ọzọ Uruagwụ, ha sị ya na ọ dịghị ihe ọbụla o mere n'ihi na ọ bụ isi onwe ya ka ọ na-azọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.